Igbo bụ Igbo ekene m unu. Ndị Igbo lienụ, ndị Igbo nwanụ, ndị Igbo kachanụ. Ụmụnne m, tata ya abatago na nkụzi ọdịbendị, mana n'ụbọchị taa anyị ga-eneba anya the sacred tree in the Igbo land. Unu mana unu bịa n'ala Igbo na ndị Igbo kwenyesi ike n'ọdịnala na omenala fa. Ndị Igbo na-asọpụrụ enu maka na ha ma na o nwere mmụọ bi n'elu a na-akpọ Chukwu Okike. Ha na-asọpụkwara ana n'ihi na o nwere mmụọ nwe ana a na-akpọ aja ani. Ha na-asọpụrụ mmiri n'ihi na o nwere mmụọ nwe mmiri a na-akpọ monitoring spirit. Ha na-asọpụkwara osisi n'ihi na ha kwenye na o nwere mmụọ nwe osisi. Mana tata achọrọ m ka m gbatịara unu ọtụtụ osisi ndị Igbo na-afụta dịka osisi arụnsị ma ọ bụ osisi a na-akwanyere ugwu n'ala Igbo. Osisi a bụ osisi siri ike nke karịa uche nke mmadụ nghọta. Ọ bụrụ ọkwara mmadụ na-akụ osisi a, mana na anabo onye osisi a pụrụ, ọ bụghị ofu onye bụ onye nwe osisi ahụ na anabe ya. Ikekwe ha na-adị n'ezinụlọ maọbụ na ụmụnna wee nwere osisi a. Ngwa hụchara m ntị ọfụma. Nke mbụ bụ osisi a na-akpọ osisi anụ na ebe. Anụ na ebe, mmadụ anaghị akụ anụ na ebe akụ. Ọ bụ osisi dịra onwe ya, bụrụ osisi siri ike na-arụ ọtụtụ ọrụ dị iche iche. Nke abụọ bụ osisi ọfọ. Mmadụ anaghị akụ ọfọ. Ọfọ anyị unu nafụrụ. Tupu ị na-eje n'osisi ọfọ ewere ya, a na-eji nzu na ọtụtụ ihe dị iche iche maka na ọ bụ osisi mmụọ ka ọ bụ. Nke ịtọ bụ osisi a na-akpọ osisi iloko tree, ọjị. N'ala Igbo anaghị akụ ọjị, na ọjị bụ ihe eji aka ya adala onwe ya ma puere onwe ya. Nke na-esote ya bụ osisi a na-akpọ osisi ngwu. Osisi ngwu bụ osisi siri ike, bụrụ osisi arụnsị ka ọ bụ ma ọ bụ osisi mmụọ. Onye ka ndị Igbo ji wee tụ inu si na ọmụmụ egbu ngwu nwata amata na mma ga-anyụ ya nkọ. Nke na-esote ya bụ osisi ụfụ. Amara m ife unu na-akpa ya, ndị be anyị na-akpa ya osisi ụfụ. Nke na-esotekwa ya bụ osisi ogirisi. Unu mma na unu bịa n'ala Igbo na ogirisi bụ arụnsị ka ọ bụ osisi mmụọ ka ọ bụ. Ọnya ka ọ ga-abụ na ịbịa n'ala Igbo na ife eji were akpa oke bụ osisi ogirisi. Nke na-esote bụ osisi a na-akpọ osisi ebenebe. Ebenebe tree n'ala Igbo bụ osisi mmụọ ka ọ bụ. Ọ bụ osisi eji achụ ndị amoosu. Ọ bụrụ na ebenebe dị n'obodo gị, jee chọrọ m nke abụba ya nke kpọrọ nkụ adarughana, tinyere ya n'ọnụ ụzọ gị. Ọ na-achụ ndị amoosu. Nke na-esotekwa ya bụ osisi a na-akpọ osisi ụdara. Unu bịa n'ala Igbo, unu mana anaghị akụ ụdara akụ, na ụdara bụ ọmụmụ ka ọ na-egosi. Nke na-esotekwa ya bụ osisi akwụ ojukwu. Osisi akwụ ojukwu bụ mgbọrọgwụ, bụrụ osisi eji eme ọtụtụ ọgwụ dị iche iche ma mmanụ ya ma ife si na ya nụ. Nke na-esote ya bụ osisi ọla. Osisi ọla n'ala Igbo bụ osisi mmụọ ka ọ bụ. Ọ bụ osisi na-adị ọkpụtọrọkpụ na ọtụtụ osisi dị iche iche nke m agaghị akọwapụtanwuru unu. Mana unu bịa n'osisi a niile ngudolu unu, a na-ama osisi a akwa ọcha ma taburu gbuo. A na-akwanyere ugwu n'ihi na ndị Igbo kwenyere na o nwere mmụọ bi n'osisi a, because of the mystery behind the human understanding, nke mmadụ enweghị ike ịkọwanwu ka osisi a si were pue. Osisi a na-adị decades. Ọ na-adị ọkpụtọrọkpụ, ọ naghị anwụ n'ike. Ọnya ka ọ ga-abụ ebe ọbụla osisi a dara wee pue n'ala Igbo. Ọ bụrụ na ebe o puru adịrọ mma, o nwere omenala a na-emedoru
tupu eme ike ime gịnị ihugharị osisi a, ya bụ replanting these trees. Ọ bụ na ị were aka ike chọọ ka ime gịnị ka igwugharị osisi a ọnwụnwa n'ike, osisi a anaghị egbukwanụ ya anyhow. Tupu a na-egbu osisi a na-emedoru ọdịnala ya tupu egbuo ya. Isi ka ije gbuo osisi a, ikekwo onwe onye okenye nọ na ngwuru unu maọbụ onye okenye nọ na mbara ezi unu, ị nwere ike ije gbuo osisi ahụ mma. Okenye ahụ ọ bụrụ na ahụ ya ka ị na-egbu mma, ọnya gị bụ the mystery behind the human understanding about these trees. Wee sị na osisi a lụọ onye ka ọ nọrọ ụwa tupu egbuo osisi ahụ, oles na onye ahụ agawara ive anapụgharịrị ndị shie tupu egbuo osisi ahụ. Nke ọzọ dị n'ime ya bụ na ịbịa n'ala Igbo, ofu onye anaghị enwe osisi ọjị. Osisi ọjị n'ala Igbo bụ osisi siri ike, bụ osisi na-adị ọkpụtọrọkpụ. A na-adị na mbara wee nwere osisi ọjị, ọsụkwa na bụ na obi gị ka o puru ma ọ bụ na ụmụnna wee nwere osisi ọjị. So osisi ndị be anyị na-adị egbuwe bụ ihe dịka osisi ụdara, osisi ọra, akwụ ojukwu na ọtụtụ osisi dị iche iche. Mana inyocha ọfụma, ha niile bụ osisi mmụọ a na-akwanyere ugwu. Ama na nkụzi a na nchọpụta a na nkọwa a na o doro gị anya, biko ụdị a isi wee gere ya kawakwa arụ tụsara anyị ụmụnna anyị ka ha mụta ife ga-enyere ndụfe aka. Sonyere m n'ife na-eme na my YouTube page, tinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike ije gere ya. Cheta na onye gịrị ya na-akarị ọbụbọ bụ Maazi-UC. Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ the sacred tree in the Igbo land. Ụmụnne m, ka ọ dị ka ọfịa amaghị enwe, ndị be anyị, ndewonu.